Viewers all over the world, as you already know my name, my title name is Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm a onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri ebukwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, as my mission is to help people live better life. Onwe ajụjụ ị ga-enwe n'ozi a, my WhatsApp number is on your screen. Feel free to chat me on my WhatsApp number for prayers, for assistance, counseling, and personal conversation. Yes, so distance is never a barrier in all we do in the temple. Yes, so what I can tell you is this. Remember, our monthly ritual is still ongoing. It can never stop. Our monthly ritual is a program that made it possible. We started it over 4 years ago, and it's still ongoing. You can join us. You can join us as a group. Yes, to join us as a group, what you have to do is to make token donation to the account number, then forward your 3 prayer requests. What it means is that we're putting you in our prayers, sacrifices, and rituals daily till the last day of the month. The last day of the month, we offer sacrifices to entities of powers and salaka that follows. Those people that join us in the monthly rituals, normally we receive the videos of the concluding pact to their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media or even in Ezeoku TV. You know why? It's not necessary. Then again, you can also engage us in, if you want us to do personal prayers for you or personal rituals for you. Yes, you can still chat me so that we discuss about that. Then, so whichever way or whichever one you want to join us with, then be rest assured. We started it over 4 years, like I told you before. Now, today, I'm here to give you some certain prophetic ministration. What you don't know is that in our temple, we create time for prayers and rituals, watching the paths of those that following us. In the temple, we have 4 categories of groups in the temple. We have friends of the temple, we have children of the temple, we have members of the Restoration Evangelical Mission, and we have consecrated group. So what we do is that we pray and do sacrifices for all the children of the temple as a group. So every day we start time for prayers, rituals, and sacrifices. So most of the time during this kind of meditation, spiritual exercise, we pray. During that time, we used to receive so many revelations, so many spiritual manifestations. We pray over it. But there is some certain revelation whenever we come across it, for the benefit of those people that message is meant for. We need to speak out for them so that they will start doing something. There are some certain helps we can give you. Yes. There are some certain things you can take up yourself. When there is this prophetic ministration concerning your life, it's for you to do something. That is why the Almighty Father revealed that particular message. Is 1, to comfort you, 2, for you to sit up, and 3, for you to do the needful. Yes. And well, some certain problem you need to act fast. You need to act on it.
for you to liberate yourself. As a spiritualist, my work is to help you in prayers. But there are some certain things you can do yourself. One Igbo adage says, no toilet in Abana. When last night when we are doing this meditation, I saw a liberation concerning a family, this particular family, that have been looking for their son for 21 years now. Their son traveled abroad. And it happens that the way I saw the message that this particular boy is the only son. And his mother is of age and is sick as we speak. And this particular, some of the family members were like, no, Tegano de Veronia has been a while. Within these 21 years he have traveled out, they used to hear his voice. They used to communicate with them, though he have not succeeded in any way. So, but this particular time, for years now, they have not been hearing his voice. And for them, some of them are even saying, but I saw some of them in the spiritual realm crying, as in Hamoro, na this one, especially the mother. The mother keep on crying in the realm of the spirit, crying and as we speak, because of her one to the woman is sick now. Now, the message when the Ghana is here, but that you can any help. Now, we're saying to that family, this particular family with this message, according to this message, happy across this message, Hagamano Hakana Gomaki. Kind of baby married to us, Basalo, the possibility of this particular child in Wuru. They're born. We say, on other number. Now, what I can na ndị iche ga-elekwana na ihe nye ma ọ bụ relative ya ga-eme bụ ọ bụrụ na family na ihe a describe na match with onye nke gị lọrọ ojere obodo oyibo mana ọ na-adị anụzi onye first many years o jere ọnụ gbo nna anụ ọ na-akọwara ọnụ ka ihe si wee si ike megatazi ọ na-adị anụzi onye and ọnụ na-efiro na ọnwụrụ anwụ kwa ọka dị ndụ the truth of the matter bụ na nwụrụ nwoke ka dị ndụ pata ọnọdụ ya dịrọ mma. So no onwe feel no bara zuru ebodo na onye ọbụla kere onye ọ ga-abọdụ ọmụ ya wee widow ka ụmụnne ndị nwaanyị ndị ọzọ mmadụ nọ ndị ọzọ nya ka ọ ga-abọda. So for that reason wee bụrụ ọnọdụ dị nwere ka o si wee dị. Now ihe m na-achọ ịgwa gị bụ let the mother ọ bụ na ọ emewi onye ọbụla n'ime ụlọ jee chọọ ọjị gbara ịnọ ụtọ ọjị gbara ịnọ jee na compound be nna gị chie n'anyanwụ unu chie n'anyanwụ ihe unu ga-emewu kpọkuo ndị ichie kpọkuo nna ya bụ nwatakịrị anwa nke nwụrụ anwụ yes kpọkuo ndị ichie nọ na be nna si ha ji edunatara nwụrụ nwoke a ọ bụrụ unu mesịa kpọkuo mmụọ nọ na ngwurube nna kpọkuo ndị ichie si ha ji edunata nwa na ọ bụrụ na o dunata nwụ na unu n'unie nwa abata n'ụlọ ga-ekene ha ihe ha mere. Ọ bụrụ na imecha jee chọọ ọjị were ọjị a debe na ana ngwuru anwa si ndị ichie na mmụọ ndị na ngwurube nna gị kpọọ ya kpọkwuo the name of the father of that particular boy digoro late dịka esi gosibe na mmụọ ya gwụ ya ha biko ha jiri aka ha wụọ ọjị jiri aka aka ma ha ji etunata ya bụ nwatakịrị. Ọ bụrụ na unu mee etu anwa unu ga-afụ na ọ ma etezi aka ọma akarị ọnwa ịtọ fụda ya nwatakịrị ahụ ụnụ ga-anụ nwunye na ọ ga-abata. Yes, nke a bụ ihe unu ga-eme. Ọ bụrụ unu mee etu unu ga-afụ na ọ ga-eme. Ọ na-abụ mgbe ụfọdụ etu a anyị fụ ọnọdụ ụfọdụ ọpụta before now ọ na-abụ anyị fụbụ ụdị ọnọdụ dị etu a anyị na-ekpe ekpere na-achụ àjà na-ekwubi okwu n'ọnọdụ ndị dị etu a mana enwere ndị ọnọdụ ha bụ nọ ndị nọ within our reach. Yes, example o nwere nwaanyị egosiri m ka anyị na-ekpe nwaanyị abụ na ọ na-enwe miscarriage all the time. We prayed in that condition
after ka anyị kpesịrị ekpere n'ime ya gbakpa condition a, nwaanyị a na onwe ya ọmụtabugo ofu nwa nwaanyị mana ọmụta ọzọ ihe ọ na-enwezu miscarriage then and even na ya nwaanyị na-ebe akwa because na ndị be di ya na-atụzi alo etu a ga-esi di ya ga-esi wee nụta anọda nwaanyị maka na di ya as we speak na di ya na-eme ọfụma and ọ dị only son na ndị be di ya atụbaga alo etu a ga-esi nụta nwaanyị ọzọ ya mụtara ha nwa now. So mgbe egosiri m ọnọdụ dị etu a, we prayed over it and enwee solution ya bụ nwaanyị a nwere need ọzọ ime motin ihe ọ nidiri ime debe from ending nke anyị emego most of the things anyị kwesịrị ime spiritually interceded for her case. Simple thing ọ nidiri ime bụ ya kpọọ ụmụaka ya kpọkọ ụmụaka yes ya sị na ya na-emebi mbụ nke a bụ nke si n'ozi a ya bịa ya kpọọ ụmụaka gbakọ ụmụaka n'ogbu ya mmadụ one pụtara m ka ọ bụ mma niile ya ekwepụta ndị niile bụ ya ndị kwere isi ụmụ ha ya mere ha sara aka ya gota fanta gota cabin biscuit gota sweet ụmụ ihe boba ụmụazị na-aṅụ gotasie ya were ya mere ha sara aka ụlọ omesia ya sara aka ọmụnye tọrọzi aka nyawa afọ ime ọ ga-adị ime ọzọ ndị ọ ya pụsị so ozi asị m zie ya ebezi n'akwa ndị ozi a onye nwe ozi a ga-afụ this video ọ ga-enweta this message ọ ga-afụ this ihe onyonyo gịnị ka m na-ekwu maka ya o nwere ndị na-abụ ọ bụrụ na ha nọ na mkpa we keep praying ọ bụrụ na anyị nọrọ ọnọdụ abalị bido mere meditation ozi a na-abịa when you are concerned about what is happening to people in the universe, not all people are na-ebe akwa. All na ndị a na-ebe akwa ọ bụrụ na erefido n'oge ọhịa ọnọdụ ndị mmadụ na pass through ihe unu ga-eme bụ kpewe ekpere maka ya onwe ndị ga-ekpewe ekpere maka ya enwe instant solution na the problem butere nsogbu ya family na pass through have been solved. Then when ndị nke bụ na ọ bụrụ na imewe kpewe ekpere maka ya kwubiwe okwu ihe gbasara ya akwa na solution ya bụ ha je eme ihe dị etu a na onye abụ the solution. Yes, na onye abụ the solution. Then nke ọzọ bụ mgbe anyị na-emepe nwere nwatakịrị ọzọ anyị gosiri chapter emepere bụrụ nwata nwaanyị ịnụgodi for 8 years ịmụọ na nwa nke izi bụ nwata nwaanyị debe 5 years na nke ha dị ndụ mana ọ gwara ọzọ ịmụrụ nke anyị mụrụ sekọ nwaanyị ya mụrụ bụ nwoke ka ọ bụ mana nwoke anwa ka nwoke a yegidere arụ wee nwụrụ then ịmụtakwa nda nwaanyị nkịta ikekụ nke a egote esi gosi ya akarịbụrụ ọnwa within 3 to 4 months etu esi gosi m ya mana nwatakịrị a as we speak na aya ahụ. Yes, ihe o ji aya ahụ bụ na and ọ bụrụ na imeri ihe m na-agwa gị je eme kịta ọ bụrụ na imeri ya nwatakịrị ya egedokwa nkwa. Yes, so nwatakịrị ya na-ekwu n'aka kịta bụ na ọgwụ ọṅụṅụ meseji ya nwatakịrị ikwu n'aka kịta bụ dada ka ọ bụ ụda emetụziri aka n'isi so onye nwere ike ide emetụ ya aka n'isi na iko mgbe isi ya bụ nne ya mụrụ ya na nne ya ụdị ga-eke imetụ ya aka n'isi. Any other person ọbụla metụrụ ya aka n'isi ga-eweta ego. So for that reason avoid ya ndị mmadụ ị na-emetụ nwatakịrị aka n'isi ọ dara ka ọ bụ. Then ihe ị ga-eme bụ ị ga-akwalụ sweetness ihe ọnụ na-eri utu oke ọkpa ọcha gaa na mmiri gaa chụọ aja. Yes, kwanyere ndị otu ibu ọ bụzie na imesịa ya nwere ihe ndị ga-adịgasị na ya bụ ihe ọnụ na-eri ka ị ga-eji alone wee jee. Ọ bụrụ na ị chatịzie m na WhatsApp agwa gị other things ga-adị n'ime ya ihe ahụ ị ga-eji wee jee na mmiri. Ọ bụrụ na imesịa ya then gị nwa na onwe gị bụ nne na nne ya kaba na-arụ ụbọchị ụnụ ga-achụ aja ga-abụ ụbọchị eke maka na ya nwatakịrị nwa anyanwụ ka ọ bụ. Mgbe m na-ekwu okwu gbasara ihe na-emere wee sị na ya nwatakịrị bụ dada ka ọ bụ and n'ọnwa anyanwụ ka ọ bụ n'ọnwa eke nwa a mụrụ ụbọchị eke. Ihe ị ga-eme bụ ịbata je na ya arụ gị unu sie rice unu ebute mmanya kpọọ ụmụazị ibi eme saraka
ọ bụrụ na ime ihe a na-agwa gị, ị ga-afụ na arụ ọkụ anwa na-aya ya nwatakịrị, because ya nwatakịrị ahụ ịkpọrọ gị eju n'ọgwụ. Even this past week ịgbakwa eju n'ọgwụ. Yes, I can tell you na ihe ya nwatakịrị na-aya abụrụ ihu n'ọgwụ ya so, maka na ọya ọ na-aya abụrụ na ọ dị medically ill, ihe ọ na-aya bụ ọya ọgbanje, and ihe ọ na-aya ọya bụ ka o wee nye ụnụ sign ụnụ emetụzina ya aka, maka ọ dada ka ọ bụ eziokwu na gị bụ nne ya na-efiri niile eje ụka na ekwenyere na dada, mana asistant na ka m na-ajụ asị m na ị nwere option. Ịghọtara ya na ihe ị ga-eme bụ ije medisi aja njụrụ. Ọ bụghị a na ime ịfụ na nwatakịrị a na-arụ ọkụ anwa na-ere nya, ma nwatakịrị ji akpọgharị ejegharị ụlọ ọgwụ will stop automatically. That day ị na-emecha asara ka ndị a na-agwa gị ịfụ na ya kwụsị ime ihe a. Nwere gị akpọchi n'obi, maka na ọ bụrụ na esi na ike adụrọ continue imere ihe a, ịnụcha onu a na telivishọn imere ya, then ọ bụrụ na imere ya ịfụ na ahụ nwaanyị ya continue, and ọ bụrụ na ọ continue ihe eluzu ya bụ nwa. So ihe a asị gị ga-eme ime a na-eto ịfụ na ya nwatakịrị a ga-agbake ọgbakọ, ọ dịkwa ka o si kwesị ịdị, dị healthy enough. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ozi pụta taa na o metụtara gị, don't give up, don't give up. Ihe kwesịrị ide emewu, ọ bụrụ na ị nwere ike ide esonyewula anyị na our prayers every 3 o'clock, whether it's 3 in the noon time or 3 in the midnight, you can join us in prayers. Ọ bụrụ na ị nwere ike imewu time anytime, ọ bụrụ na ị nwere ike, ihe ị ga-eme bụ ebe ọ bụla ị nọchie ihu n'anyanwụ, face the east, kpọkuo Chukwu nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, chi nke ala Afrịka. Kọwaa ha etu o si wee dịrị gị, gwa ha na ha biko ha cheta gị, ha mee ka ozi gị pụta, ha nyekwazi aka tụọ gị n'agbụ, mee ka nwere onwe dị. Akwa ị na-ebe na ekpere ị na-ekpe ga-eme ka emepe chapta nke gị na mmụọ. Enwere ọtụtụ ndị mmadụ, nwere ike ọ bụrụ na ị nwere idea, enwere ọtụtụ ndị mmadụ na-anọnụ ghara ịgba nkịtị na-ayọ etu a ga-esi cheta ha, nke bụ eziokwu na onye yọba enyi ya. Ọ bụrụ na ịgba nkịtị, ihe niile gbasara ga-agba nkịtị. Ndị Igbo na-atụ ilu si na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. So whenever you are tired, you have given up, ihe niile gbasara gị ga-adị standstill in the spiritual realm. So whenever things are not moving the way you want it, keep praying, don't give up. Once you keep praying, do the right thing, I can tell you, n'oge na-abịa, oge a ga-emeghe ya chapter. Let us pray. Ekwem na Chineke, ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.